Let me go to him. Excuse me. No, they don't want to send them. We still fight them. Okay, what's happening? No, I'm going to fire. I'm going to fire. Okay. Okay. Is where is it? Okay. So the father agreed. No, that's what he's telling us. He's going to file it. Yes. Commissioner for Oath of that. He's coming. That's what he said. Okay, yeah. Ana m onye nwe anyị wee eze. Na egwu adịghị. Your men are here. Very wonderful. Ụdọ ụdọ na N'ebe ha na-eme nkụja. No, nothing. Enyi ha na-eme. Max. Kedu ka Alhaji? Yes. Erekwa m. No risk, ihe na-efe efe. Okay, thank you. Na-efe efe. Judge. Okay.